akụkọ ụwa na njikọta mgbasa ozi ABS. Ya gaziere gị nke onye chiri ya zere nnọọ Igbo mụrụ nze mụọ ọzọ nnọọ n'akụkọ ụwa nke ụtụtụ taa bụ ụka ahịa nkwọ na-azụ taa ma bụrụ abalị nke atọ n'ime ọnwa Mee ọnwa nke ise n'afọ 2026 na mbụ isiokwu ndị a ga-eme akụkọ ị ga-anụ. Gọvanọ Soludo ekwuwego mkpa ọ dị inwe njikọ aka siwanyere ike n'etiti gọọmenti na ndị ọrụ oyibo na steeti a. Ndị otu ndị ọrụ ka a gwagoro ndị ndu ha ka ha kwado gọọmenti n'agha na megide ndị ọrụ ị na-agagharị na-enweghị ihe a na-eme n'oge ha kwesịrị ịnọ n'ihu ọrụ. NDLEA anwụchigogo mmadụ dị 132 na-enyo na aka ha dị n'ịtụ mgbere nakwa ịṅụ ọgwụ ike. Na mba ofesi mmadụ 13 bụ ndị egburu egbu n'oge ndị mba Israel gbarụrụ Southern Lebanon. Mata na onye apụtakwa n'ile ụbọchị Mọnde akwụsịgo na Anambra steeti maka na Gọvanọ Chukwuma Soludo ewechighatago n'ozuzu oke ịga n'anya ya n'ọnọdụ nke obodo nke akụ na ụba nakwa mmụta site na ebe ntụkwasị obi ọfụ n'udo tọrọ atọ. Anambra steeti a na-achịkwago ọzọ n'ụzọ nke aga n'iru. Sonye n'ezigbo akụkọ ọma onye na-anụ ya bụ Ifeọma Akaife gere akụkọ anyị n'uju. Gọvanọ Soludo akpọgo oku ka e nwee nzọpụ ụkwụ n'ihe gbasara ebumnobi ndị otu ndị ọrụ ma kpọọ oku ka ewepụ aka n'usoro ejibu akpọ ganigani ndị eji wee mara ndị ọrụ wee banyezie n'usoro ahaziri ọfụma iji wee weta mmepe nakwa ikepụta akụnụba. N'oge ọ na-ekwu okwu mmalite ya n'ụbọchị mmemme ndị ọrụ nke afọ 2026 n'ogige Dr. Alex Ekwueme Square dị n'Awka, Gọvanọ Soludo rụtụrụ aka gbasara ebumnobi inwe ezigbote njikọ aka n'etiti gọọmenti nakwa ndị ọrụ ya. Dịka nnukwu onye odeakwụkwọ nta akụkọ nye Gọvanọ Soludo bụ Chris Aburimesi wee kwuo, gọvanọ rụtụrụ aka n'ihicha aka mgba nke ndị ndu ndị ọrụ ma gwa ha ka ha gbaa mbọ na-enye aka akwalite mmepe mee ka amata maka steeti ịga n'iru na ndị otu ndị ọrụ ga-abụ ndị ha na ha na-ejikọ aka n'iji wee kepụta akụnụba kata ma ebo ndị ga-anọ oge niile na-etinye ọnụ n'okwu n'ihe gbasara mkparịta ụka na kpọkwukwe ndị ọrụ ka ha weta ya bụ mgbanwe ha chọrọ ịhụ. N'oge ọ na-ekwu gbasara ihe dịgasị iche iche ya mmepụtagoro, Gọvanọ Soludo mere ka amata na nzaghachi sitere na ebe dịgasị iche iche ya jegoro n'ahịa na Anambra steeti bụ nnọọ nke jupụtara n'obi aṅụrị nakwa obi ịtụ mma. O mere ka amata na iwu dịgasị iche iche nke ọchịchị ya kepụtara maka onye ọbụla dịka mmadụ niile bi na steeti adịghị dịka nde 9 gụnyere ndị ọrụ oyibo bụkwa ndị ketara oke na ebe ọmụma ọdịmma ya dịgasị iche iche. O mere ka amata umewu dịgasị iche iche dị oke mkpa ya rụgoro dịka ọrụ okporo ụzọ dịgasị iche iche bụ nke na-abara ma ndị ọkwọ ụgbọala nakwa ndị ọrụ oyibo n'otu aka ahụ. Nlekọta ahụike ọkachasị n'inye nlekọta ahụike n'efu maka ụmụ nwaanyị dị ime nakwa ịmụ nwa n'efu nakwa nkwụdosi ike nke akụnụba. Mee ka amata na South East na-agbasi mbọ ike wee naghachikwago n'etu esi alụ ọrụ dịka etu esigoro wee kwụsị onye apụtakwa n'ilo ụbọchị Mọnde. Dịka o mere ka amata na ego dị n'akpa ahụikebeghị nne, Gọvanọ Soludo mere ka amata na enyemaka na n'ezi wee na-abịa na ngalaba ọhaneze dịgasị iche iche ma mekwe ka amata na gọọmenti steeti anụnwa ewego ndị ọrụ dịgasị iche iche n'ọrụ dịka o wegoro ndị nkụzi karịrị n'ọnụọgụ n'ọrụ ma bụrụ nke karịrị mgbakọta ndị nkụzi niile ọchịchị gara aga wegoro n'ọrụ. Gọọmenti Anambra steeti ga-ewebata teknụzụ ọgbara ọfụ bụ nke ga na-enyocha etu ndị ọrụ oyibo si alụ ọrụ bụ ndị na-anọ na-agagharị n'oge ha kwesịrị ịnọ n'ihu ọrụ, ndị anaghị abịa ọrụ n'oge nakwa ndị na-agba ọsọ ọrụ. Gọvanọ Chukwuma Soludo mere ka amata nke a n'ogige Dr. Alex Ekwueme Square n'Awka n'oge mmemme ụbọchị ndị ọrụ nke afọ 2026. Gọvanọ Soludo kwarịrị mee ka amata na ọtụtụ ndị ọrụ Anambra steeti bụ ndị anaghị abịa ọrụ maọbụ fa na-abịa ọrụ late ma kpọkuzie ndị ndu otu ndị ọrụ ka ha kwado gọọmenti iji wee kwụsị ajọ akparamagwa dị otu anụnwa. O chetara ụdị ihe nya hụtara n'oge ahụ nya gara njem n'isi ụlọ ọrụ ndị ọrụ oyibo na Anambra steeti n'oge o kwuru na ọ bụ naanị mmadụ ole na ole nọrọgoro n'ihu ọrụ ha n'oge ọ kụchagoro elekere 10 nke ụtụtụ ma gbakwunye na ndị ọrụ oyibo Anambra steeti bụ ndị a na-akwụ ụgwọ ha n'ozuzu oke kamgbe afọ 5 mana ha na-arụ pasentị 80 n'ihi onye apụtakwa n'ere ụbọchị Mọnde ma gosipụta ntụkwasị obi o nwere
na ha ga-agbanwe ya bụ akparamagwa ha. Gọvanọ Soludo chetara ndị ọrụ na n'oge ọ malitere ọrụ na ya kwụchapụrụ ego ntinana niile eji nnagoro ezumike nka ma gago n'iru na akwụkwọ ego ntinana dịka onwe ya onye ọbụla nọrọ ihe karịrị afọ 30 n'ijere steeti ozi gata ahụhụ inweta ego ha n'okpuru ọchịchị ya. Onye isi ndị ọrụ oyibo na Anambra steeti bụ Barrister Ngozi Iwunor etogo ihe dịgasị iche iche nke ndị ọrụ mepụtagoro gburugburu steeti a nye aganiru nakwa mmepe nke Anambra steeti. Barrister Iwunor onye mere ka amata nke a n'oge Dr. Alex Ekwueme Square dị n'Awka n'oge mmemme ụbọchị ndị ọrụ nke afọ 2026 nakwado otu aka ahụ wee mee ka amata na teknụzụ ọgbara ọfụ bụ nke ga-na-egosi mgbe ndị ọrụ ji wee bịa ọrụ garị n'ụdị Google app bụ nke o kwuru na onye ọrụ ọbụla ga-enwe n'usoro nzikọrịta ozi ekwentị ya bụ nke a ga-eji wee na-amata ebe onye ọrụ ọbụla nọ n'oge ọbụla. Barrister Iwunor dọrọ ndị ọrụ ọdụ ka ha dị uchu n'ọrụ ha na na-anọ n'ihu ọrụ ha oge na mgbe kwesịrị ekwesị iji wee gbochie ngaramara. Ndị ọrụ nke ụlọ ọrụ etiti na-ebu agha megide ịṅụ ọgwụ ike na ịtụ mgbere ọgwụ ike bụ ụlọ National Drug Law Enforcement Agency NDLEA awakpogo ebe dịgasị iche iche a na-atụ mgbere ọgwụ ike na Federal Capital Territory dị n'Abuja wee nwụchikọ mmadụ dị 132 na-enyo enyo nwetaghachi ọgwụ ike dịgasị iche iche kilogram ya ya dị 220 dị ka ozi nke sitere na aka Director na-afọ maka mgbasa ozi na ya bụ agency bụ Femi Babafemi si wee kwuo. Ya bụ nwụchikọ na ịnwetaghachi ọgwụ ike ndị ahụ bụ nke emere na mwakpo ha mere ugboro abụọ n'izu ụka abụọ. Babafemi mere ka amata na mwakpo ndị a bụ nke mere n'agbata abalị 11 na abalị 25 ọnwa Eprel afọ 2026 ma bụrụ nke gbadara anyị n'ebe dịgasị iche iche ndị na-ere ọgwụ ike na-anọ site n'ọtụtụ izu ụka ha ji wee na-enwetagasị ozi na-anọ kepụkepụ dịgasị iche iche. Ebe ndị ha wakporo gụnyere Torabora Hills, Area 3, Gwarimkpa, Aya, Doromi, Banex, Deidei, Kubwa, Akpo, Kwale, Gwagwalada, Wuse Zone 4, Gariki, Area 10, Jabi nakwa mpaghara Suleja na Emerime ebe ndị ọzọ. Ọ sị na mwakpo ndị a bụ nke achịkọbara site n'aka ndị ọrụ ha nke ngalaba Directorate of Operations and General Investigation na njikọ aka FCT Strategic Command. Babafemi gbakwunyere na ya bụ ije ozi ya bụ nke ebumnobi ya bụ ikposa ebe niile esi eresi ndị mmadụ ya bụ ọgwụ ike n'isi obodo ala anyị nakwa n'ebe ndị ọzọ dịgasị iche iche. O mere ka amata na ya bụ ihe bụ iji wee memi na arụ dịgasị iche iche a na-akpa sitere n'ịṅụ ọgwụ ike gụnyere iji mmadụ atụ mgbere nakwa mpụ na arụrụ ala ndị ọzọ. Ministri mba Lebanon na maka ahụike emego ka amata na opekata mpe ya bụrụ mmadụ 13 gụnyere ụmụ nwaanyị 4 na ụmụaka 2 bụ ndị egburu na mwakpo ndị mba Israel si n'ikuku wee mee na mpaghara Southern Lebanon. Ụmụ nwaanyị 2 ahụ gụnyere otu nwatakịrị so na mmadụ 8 egburu na Hobosh na mpaghara district ebe ndị agha Israeli Defense Forces IDF nọrọ wee nyego ntụziaka ka ndị mmadụ kwagharịa na ya. Ndị mmadụ gụnyere ụmụ nwaanyị 2 ndị ahụ bụ ndị egburu na Zeraya dị na Sidon District ebe mmadụ 32 ndị ọzọ bụ ndị egburu na Aimbal dị na Taya District gbakọtazie ndị mmadụ 32 egburu egbu. Kamgbe eji wee nwee n'ọgụ n'etiti Israel na ndị Hezbollah, ya bụ n'ọgụ gara n'iru n'agbanyeghị etu esi wee mee nkwekọrịta ka enyegodi izu ụka 3 nke ịkwụsị ịkwa mgbọ bụ nke agbatikwuru. Ndị otu ọgụ anụnwa bụ ndị Hezbollah na-enweta nkwado mba Iran bụ ndị e kwuru na ha sị na ha gbadoro anya n'ebe ndị agha mba Israel nọ nakwa n'ebe ụgbọala ndị agha nọ na Lebanon. Ndị agha mba Israel mere ka amata na otu onye soja ha bụ onye egburu n'oge ya bụ ịkwa mgbọ na Southern Lebanon wee gbakọta ọnụ dị ndị agha mba Israel egbugoro egbu kamgbe abalị 17 ọnwa Maachị ka o ruo mmadụ 17. Onye bụbu onye midfielder ndị Chelsea na Arsenal bụ Emmanuel Petit kwenyere na Victor Osimhen nwere evunwe ihe niile ọ ga-ewe iji wee weta na njedebe
ogologo oge nke ịgba negenege nke ndị otu klọb ahụ inweta onye ga-eji akara nọmba 9 kwesịrị ntụkwasị obi mee ka amata na ya bụ nwa afọ Naịjirịa nwere ike iso nzọụkwụ nke Drogba na Stamford Bridge. Chelsea bụ ndị gbagoro mbọ iri ogologo oge inweta onye ọkwụna center forward dịka Drogba pụrụ na ya bụ otu egwuregwu, dịka ọtụtụ ndị otu egwuregwu a maara amara adutere bụkwa ndị enwenweghị ike iweta ya bụ ọsịsa ha chọrọ kamgbe eri oge. Ya bụ nwa amadi anyị na-ekwu maka ya bụ onye na ugbu a nụnwa na Galatasaray site n'etu o si wepụ na Napoli, bụ onye kwuru na o nwere nnukwute ọdịnihu ịga na Premier League, dịka Chelsea so na ndị ekwuru na ha na-enyocha ọnọdụ ya. A tụrụ anya na ya bụ nwa afọ Naịjirịa na-agba bọọlụ n'ogogo mba ụwa ga-abanye na England n'oge ọ hapụchara ndị ọnọdụ na ya ma gosipụta ihe iju anya ya na ọ họrọ ịga Turkey kata ma ịga England. Victor Osimhen bụ onye na-emebe nke ọma dịka Emmanuel Osi wee kọwaa, ọ sị na mgbe ọ hapụrụ Napoli na ya tụrụ anya na ọ ga-ejebe Premier League, na ya amaghị ihe kpatara o ji wee họrọ ịga Galatasaray. Ọ gbakwunyere na ịgba mbọ nke ndị Chelsea na mwakpo kamgbe Drogba jiri wee pụọ bụ nnọọ nke o kwenyesiri ike na Osimhen nwere ihe niile ọ ga-ewe iji weweta ya bụ nchọcha ha na-achọ na njedebe. Cheta na ị nwere ike isonyere ABS n'akụkọ nakwa ihe mmemme ndị ọzọ anyị na-eme ebe ọ bụ na ị nọ n'ụwa site n'ịbanye na webụsaịtị anyị na www.absradiotelevision.com. Sonyere anyị na YouTube channel na ABS Radio Television. Sonyere anyị na social media handles anyị na ABS Radio Television na Facebook nakwa ABS Radio TV na Instagram na X. Gị nwekwazie isiokwu mere akụkọ anyị kọrọ gị. Gọvanọ Soludo ekwuwego mgbe ọ dị inwe nnukwu njikọ kasiwanyere ike n'etiti ndị ọlụ na gọọmenti. Agwago ndị ndu otu ndị ọlụ ka ha kwado gọọmenti na-aga na-ebu megide ndị ọlụ na-abịa na-agagharị na-enweghị ha na-eme n'oge ha kwesịrị ịnọ n'ihu ọrụ ha na-arụ ọrụ. Ndị na-aṅụ ọgwụ ike na ndị na-ele ele ka anyị na-akọrọ gị na NDLEA anwụchikọgo mmadụ dị 132 a na-enyo enyo. Anyị sitekwara na mba ofesi wee kọrọ gị na mmadụ 13 bụ ndị egburu site na mgbọ ndị mba Israel n'oge ha gbarụrụ mpaghara Southern Lebanon. Matakwa na onye apụtakwa n'elu ụbọchị Mọnde akwụsịgo na Anambra steeti maka na Gọvanọ Chukwuma Soludo ewechietago n'ozuzu oke ihe ga n'anya ya n'ọnọdụ nke obodo, nke akụnụba nakwa mmụta site na ebe ntụkwasị obi ọfụ na udo tọrọ atọ. Anambra steeti a na-achịkwago ọzọ n'ụzọ nke aga n'iru. Sonye n'ezigbo akụkọ ọma. N'ebe a ka akụkọ ụwa kọrọ ọnụ ụtụtụ anaghị ndị chekwabara akụkọ ụwa nakwa ndị mere ka akụkọ ụwa ruo gị ntị. Abụ m Ifeọma Akife na-asị gị daalụ maka ige anyị ntị, ka ụbọchị taa mara anyị niile mma. Ka emesịa.